ife ndị Igbo na-alụ n'aka ya batrị ka ejizi esi nri batrị ọ ya ejizi esi nri this time ọ ife ndị Igbo na-alụ n'aka nke a ihe use katakwa sef ọ bụkwa nke a bụ Igbo mebi ọsịsọ na ya ebe a ife ndị Igbo na-alụ n'aka na onye lụrụ ebe a nụma onye Igbo nwafọ Igbo nwa ife a na-eme ezigbote nwa Biafra nye ya ọnya na-arụ ya bụrụkwa nke abụkwa impọt ọ na ọbịa rụchacha ya iwere ebere chakoo tii n'ime ya itinye ya batrị siri ebezie nri nke alụ ọzọ ka chọwazie gas kuka nekwe mmiri ọkụ na-asụkwa ahụ mmiri ọkụ na-asụ ya onye Igbo nna biko ịbụ onye ebe abụ m onye Amagunze na Kano East Enugu steeti confirm nna anụ ya n'ọnwa afọ Igbo nke abụrụ n'onye esi wee bịa lọtago so onye akwụ nwe phone number kpọọlụ phone number 070 3064 0564 nke esi ị na-idie ya ihe eji esi nri n'ebe a eji batrị esi ya n'ọkụ adịrọ iyuzu eletrik because ọ nwere waya eji plug ya n'ọkụ iyuzu batrị and the battery tiere for how long can we last? Battery is 2 weeks before when and when I use my battery, I usually use meaning any second-hand battery. New battery. Do one them. Ya gazie. Chukwu na yenyekwa ime obiri Chukwu na-arụkwa ife ọzọ maka na anyị nwa bụ ndị Igbo Chukwu na gozili ya na onye dị iche iche. So nwere udo dị. Ya gazie.